Mana bigwe is in the building. Egum neti ojembe wilo. China zonwa biala. Nwa muru mwebu nebulu mmiri. Iyororo iyo. Mmiri mbegwu malabago iba. Amụmụ onye nwe egwu abịarugo. Egwu ka ije eme ụwa. Njiri mara onye n'enu ụwa maka. Egwu bakala aka mo. Ndị banyị na onye nwe egwu abịarugo. Egwu ka ije eme ụwa. Njiri mara onye n'enu ụwa maka. Egwu bakala aka mo. Igbo banyị n'igbe egwu malabago. Egwu ka ije eme ụwa. Njiri mara onye n'enu ụwa maka. Egwu bakala aka mo. Anyị wee kwuo na nke ikpeazụ a wee sio. Anyị asọmara ezigbo kwuo sio. Ngwanụ n'ụlọ ife ịgba mụ na-ekwuo ọyịmo. Tatata tuwampa yo. Iyororo iyo. Egwu na-etiri ndị odogwu mpa yo. Nuri jebu. N'ọnụ nwa egwu abịarugo. Ogene Chukwu si n'ekwulu mmiri amabago. Mgbere mgba nwa amụrụ m egwu n'ekwulu mmiri n'ọmụ na-eme. Inugo. Ibe m fụrụ ka m na-ekwuo. Ọgaranya abụghị ebe a bara n'ọnụ o. Naanị eme ọgaranya eme wee mara odogwu. Ngwanenu na ndị bụ ike abatago. Ndị ori ego abịarugo. Ndị ike fapụ n'ọgbọ. Onye ma ịgbakọta mbọ malụ ndị bụ ike. Fanye gị kọntaktị ṅụrịba. Fakwe nkwa na-eme. Fawepụta fonu ala tawụba. Odogwu nara eji ụgwọ. Ọgaranya ọ na-ekwe nkwa na-eme. Fajere bata n'obodo mpiti ekwebe. Obodo ahụ London face. Maka na development aghala. Obodo na-ekwe ndị bụ ike abịarugo. Ndị ike. Ọnụobodo na-ekwe ndị bụ ike ala ndigo. Oyibo n'ụrụ ife ịgba na-ekwu inugo. Ịmana ezinụlọ ọgaranya nọ. Mụmụ nne ya dị eme ọfụma. Na nyebe ezinụlọ tileti ịnụrụ ya. Mgbagadukwetu elesa na-apachọ n'eliki. Ọgaranya ụmụnne ya chọrọ ibu uru. Ndị wonwu n'ọnụ ọ ga-ebuzi onwe ya. Mgbe ime n'ife ị ga-eme. Onye chọrọ ịga afịa ga-aghọrịla afịa. Ọ matara bilion si enyere ya enye na anọ. Enyi ebinie. Enugo. Sọfa bụ ezi ego agwụlịla ọtọ. Ichezozie na ego nke ụwa dị ka onye ọbịa. A na-abịa ọnana. Eziokwu na akụ enwere ebe. N'ụkọ ego. Mmadụ one. Ndị nyere aka. Ọgaranya bụrụ n'ọnụ. Ife onye menwuru keji
ngwa ka nkụrụ m ịgba kenezie ndị ego fa nwere sọni ndị agụfa gbara na akụfa chiri echichi na mba bụ afamefuna ndị aga marụ ana ihe mgbasi na-ekwusigo na-achọrọ m oke odogwu bịa His Royal Majesty Dr. Ebuka Ọnụngwọ eze ugwu mba one of ihe mgbasi obodo Ogbofi Igboland Chairman Seahorse Industries Limited Anambra South Zone Senatorial Aspirant odozi obodo eze ugwu mba one of ihe mgbasi obodo Ogbodo incoming senator Anambra South ga-ejekọta ọnụ wee binye aka ka odozi obodo ọ bụ onye ga-eje ladi eze ndị Igbo na Benin Republic odogwu ọgaranya obi ọcha eze ugwu mba one of ihe mgbasi ọgaranya ọnya ga-eje una furu His Royal Majesty Chief Dr. Ebuka Ọnụngwọ eze ndị Igbo na Benin Republic odogwu onye mmadụ nche n'ọnya ga-eje the choice of our people eze ugwu mba n'ọnya ga-ejerila Abuja ife chidere n'odewe ya na mba ya dịrọ ya ndị be anyị na-esi n'ụlọ dịrị na mma mwepụba n'ezi ịchọrọ ịma ka onye si eme iburu ụzọ jụọ ụmụnne ya maọbụ ndị agbata obi ya ịnụrụ ya ka anyị ji wekọrọ ịba n'obe kwụsịgo n'ihe mgbasi ejebe na nkokodo for more investigation n'obi the super high chief sir Dr. Ignatius Ihechukwu dere nnobịa anyị ihe mgbasi ọhamadike nke izizi n'ihe mgbasi eze n'ụwa ọchịagha nọmba 1 na Mary the Queen n'ihe mgbasi ọgaranya the chief executive officer Noah Soil and Gas ọgaranya una mụ ife ọgbara anyị na saịnị godogwu eze ugwu mba n'ọnya ga-eje Abuja wee weta oke ndị kwụsịgo Nnewi North and South ihe ala na-agụ aka Orumba North and South Anambra South constituency obodo Ogbo n'ọnya ga-eje ịnọchite anya anyị obodo kwelugo onye ga-ejela dị ọgaranya His Royal Majesty Chief Dr. Ebuka Ọnụngwọ ọgaranya masịrị ike odogwu obodo anyị wee bugharị gbajebe odogwu for more investigation the super high chiefs are meant to sumbọnụ akụ na-esi obi ike one of ihe mgbasi ọnwa tibe ije agụba ngwọrọ babadudu na-ekwusigo babadudu ndị Anambra babadudu ndị Igbo eze metusu n'ihe mgbasi ọgaranya na makwa ife ọgbara anyị na saịnị godogwu is unopposed owe onye ga-ejela dị ọgaranya
His Royal Majesty Chief Dr. Ebuka Onunkwo ọgaranya masịrị ike obodo anyị eburu ịgba wee banye na bodogwu n'ihe mgbọsị for all investigation. The Super High Chief Leonard Udeze Nwamazi ọgbataọgụ n'ihe mgbọsị ọchịagha n'ihe mgbọsị Nwamazi ma ife ọgbara anyị na zaini kodogwu is unopposed aka wekụbara odogwu anyị wee na ntị afọ odogwu nada na-ekwusi igo nada na Nnewi North South Anambra South niile otozo obodo n'ọnya ga-eje Abuja is unopposed. His Royal Majesty Chief Dr. Ebuka Onunkwo Ezugwumba one of ihe mbọsị oyi mmadụ ncha obodo ndị Igbo ya ga-eje Abuja odozi obodo owe onye ga-ejela gị ọgaranya His Royal Majesty Chief Dr. Ebuka Onunkwo ọgaranya masịrị ike obodo Prince Chukwu n'Osonwobiala mgbe amụrụ m egwu na-ekwulu mmiri ọbanye ozi ka m na-eje ịnụrụ ya ọ ga-gosi anyị mmadụ n'inyere aka n'ife onye na-enwuru ike ji ya ma odogwu ka nke ikwu egbokwe gbafa mefu na ndụ nwa ogbenye enye nwere ife ji ya ma odogwu na-enwere ife ji ya ma ọgaranya ọ bụrụ moto n'afọ ị nwere nwe ma ọ bụ nọ n'ịlụlụ kama nwa ogbenye onye ka ị nyela ka ọ bụla odogwu ịnụrụ ya obodo na-ekwe ndị bụ ike abịara ugo ndị ike mana obodo na-ekwe ndị bụ ike ala ndigo oyimunu rifi ịgba na-ekwu inugo anyị wee kwuo na nke ikpeazụ a wee sio anya sọmarize ka okwuo sio ngwanụnụ rifi ịgba mụ na-ekwuo oyimo